sidonye nwere Igbo bongo nemu kanebo jeno nemu kanakpo enemu lo mumudalu nala nazunwa Queen of 7 rivers enemo kongene monwo nemo kengene monwo Igbo ekene muo konye chili nyazelu do migbo iwe wenuno mana ngane kulonum egwu nwonya guluge kulonu ya ụwa mụ na chi mụ dịpa Igbo genu mụ ntị n'ọnụ kunu mụ dị mfe maka na atụala ọmalụ atụala ofe ka o tinye isi n'ọbịa asị na ọmalụ nọkọ ọnụ